Ọma, ufe ndị Igbo abịawa ọzọ. Ama m na ị ka na-eche ka ị mata ihe mere n'akụkọ a. N'akụkọ nke ọzọ m tiri, anyị matara obodo bụ Osokoro-Kpọm, hụkwa otu ụmụnne anyị ha si gaa Osokoro-Kpọm bụrụ ohu. Anyị hụrụ otu ndị ọcha si dọkpụrụ ha n'ike wee gawa Osokoro-Kpọm. Ọnọdụ e nyere ha n'Osokoro-Kpọm jọrọ njọ nke ukwuu. Ngwa, ka anyị gaa n'iru ka anyị matazie ihe merenụ. Sọsọ oge izu ike ha na-enwe bụ oge ha ji eri nri. N'ihi ihe ndị a, ọtụtụ ndị ohu ndị na-arụ ọrụ ugbo na-anwụchu ọnwụ n'ihi oke ntaramahụhụ dị n'ọrụ ha. Ndị ohu ndị ọzọ, nke ka nke ndị ohu nwanyị, na-arụ ọrụ ha n'ime ụlọ ndị nwe ha. Ndị dị otu a na-azacha ụlọ, na-asụ akwa, na-esi nri, sorokwa na-eje ozi ọzọ niile dị n'ụlọ onye nwe ha. Ụfọdụ na-elekọta ụmụntakịrị, ndị ọzọ abụrụ odibo nye nwunye masa ime ihe ọbụla ọ sị ha mee mgbe ọbụla ọ chọrọ. Ndị ohu ndị a na-arụ ọrụ ha n'ụlọ masa na-enwe ahụ udo na aṅụrị karịa ndị ohu na-arụ ọrụ ugbo. Aha eji mara ndị oru na-arụ ọrụ n'ụlọ bụ ohu ụlọ. Ndị na-arụ ọrụ ugbo ka a na-akpọ ohu ubi. Ụfọdụ ndị ohu ndị ọzọ bụ ndị na-anya ụgbọala ịnyịnya na-akpụgharị, ndị ọzọ abụrụ ndị na-akpụ ụzụ na ndị na-arụ ọrụ aka dị iche iche. Ọ bụrụ na onye ohu eje ozi ya n'ụzọ masịrị onye nwe ha, e nwere ike mee ya onye isi ma ọ bụ onye nlekọta na-elekọta ndị ohu ndị ọzọ. Onye nlekọta dị otu a ga-akpachapụ anya ime ihe na-amasị onye nwe ha, n'ihi na ọ bụrụ na o meghị nke a, nsogbu ga-adakwasị ya. Ndị be anyị sị na ọ bụrụ na agbara amalite ime ihe na-ekwesịghị ekwesị, akọrọ ya osisi eji pịpụta ya. N'agbanyeghị ebe ha na-arụ ọrụ ha ma ọ bụ ọkwa e nyere ha, ndị ohu nwere iwu mmegide jikọtara ha niile. Ọ bụrụ na onye ohu anwa anwa ịgba ọsọ hapụ ebe onye nwe ya, ohu ahụ abụrụla onye nọ na nnukwu nsogbu. Onye nwe ya nwere ike igbu ya iji kụziere ohu ndị ọzọ na nke a bụ ihe adịghị eme eme. Ọ bụrụ na ọ chọghị igbu ohu dị otu a, onye nwe ya nwere ike ịpịa ya ụtarị ruo mgbe anya ya ga-ahụ ntị ya. Ụfọdụ ndị masa na-eji iwe ruo ohu ndị na-agba ọsọ iwere onwe ha. N'ihi oke nsogbu na-adakwasị ndị ohu na-agba ọsọ iwere onwe ha, ọtụtụ ndị ohu were ụwa ka ha si hụ ya. Ha na-ekwu okwu sị, "Ebeela m akwa ụwa, ike ụwa agwụ m. Ebe ụwa m butere m ịbụ ohu n'Osokoro-Kpọm, aga m anabata ya otu ahụ. Chi nyere nwa ogbenye ji awọ m ga-enyekwa ya mbazụ o ji ebupụta ya." Otu masa aha ya bụ Jeremaya zụtara ohu nwaanyị a na-akpọ Agbọmma. Agbọmma bụ agbọghọ mara mma nke ukwuu. Oge ọ nọ n'obodo anyị, Agbọmma na-enwe aṅụrị na eze ọchị mgbe niile, dịka onye na-enweghị nsogbu ọbụla na ndụ ya. Ọ bụrụ na ọ na-eje iyi ichu mmiri ma ọ bụ ọ na-aga ugbo, Agbọmma na-eme ihe niile n'ọṅụ. Ma ugbu a n'Osokoro-Kpọm, ọ dịzị ka udele mmiri mara. Ọ rara ahụ ịhụ eze ọchị n'ihu ya. Agbọmma na-ejekwa ozi niile a sị ya jee, ma mmụọ ya anaghị adị n'ihe ọ na-eme. N'agbanyeghị nke a, n'ihi na Agbọmma bụ onye dị mma ile anya, Masa kpebiri ka ọ bụrụ ohu ụlọ onye ga-elekọta nwa ha mụrụ ọhụụ. Aha nwa Masa nke Agbọmma na-elekọta bụ Lincoln. Lincoln bụ nwa mbụ ha mụtara. Ọ bụ nwa nwoke bụrụkwa naanị nwa ha nwere. Ọmụmụ Lincoln wetara nne ya na nna ya nnukwu ọṅụ n'ihi na arọ 10 agafeela kamgbe ha na-ebikọ dịka di na nwunye na-amụtaghị nwa. Jeremaya na nwunye ya kpebiri ime ihe ọbụla ga-enye ya obi ụtọ. N'akụkụ nke a, ọ dị ka Chineke nụrụ ekpere ha wee zitere ha Agbọmma. N'ihi na Agbọmma hụrụ ụmụntakịrị n'anya, nlekọta ụmụntakịrị na-enye ya aṅụrị. N'ihi mmasị o nwere ebe ụmụntakịrị nọ, Agbọmma na-elekọta Lincoln n'ụzọ kwesịrị ekwesị karịa olileanya nke Masa na nwunye ya. Nke a mere na Jeremaya na nwunye ya nabatara Agbọmma nke ukwuu. Ọ bụrụ na Lincoln na-ebe akwa, Agbọmma ga-ebido na-ekwe ukwe dịka nke a: Onye mụrụ nwa na-ebe akwa? Egbe mụrụ nwa na-ebe akwa. Weta ụzịza, weta ose, weta ma ngịrịnga ofe. Ụmụ nnụnụ racha ya. Egbe ndo, egbe ndo, onye mụrụ nwa na-ebe akwa? Egbe mụrụ nwa na-ebe akwa. Weta ụzịza, weta ose, weta na ngịrịngị ofe. Ụmụ nnụnụ racha ya. Egbe ndo, egbe ndo, egbe ndo, egbe ndo. Mgbe ọzọ, Agbọmma ga-ekwe ukwe ọzọ ime ka obi dị Lincoln mma. Ukwe ọ na-ekwe bụ nke a: Nwata ta kwuo ọnụ, kwuo ọnụ ka nne gị lọ. Nne gị gara ụzọ egbelu ibutere gị ụkpara nde, ụkpara nde eri eri. Dede gị ha erie nsị ya, mụ na gị abụ ata akwa ya. Nwata ta kwuo ọnụ, kwuo ọnụ ka nne gị lọ. Nne gị gara ụzọ egbelu ibutara gị ụkpara nde, ụkpara nde na-eri eri. Dede gị ha erie nsị ya, mụ na gị abụ ata akwa ya. Mgbe ọbụla Agbọmma na-ekwe ukwe ndị a, Lincoln ga-akwụsị ibe akwa, malite ịchị ọchị maọbụ malite ịrahụ ụra. Ụtụtụ ọbụla, Agbọmma ga-ahapụ ebe obibi ndị ohu jee n'ụlọ Masa Jeremaya maka ọrụ ya. Ebe obibi ndị ohu bụ mkpọkọrọ ebe nke nwere ahịrị ụlọ abụọ chekọrịtara ihu. Onye nọdụ n'ime ụlọ ya, ọ ga na-ahụ, na-anụkwa ihe na-eme n'ahịrị ụlọ nke ọzọ. Ụdị ụlọ ndị a ka anyị na-akpọ face me I face you n'oge ugbu a. Ebe a ka ndị ohu 10 nke Masa Jeremaya were bi. E ji osisi na-ewu ewu kpaa ọgba gbara ebe obibi a gburugburu nke mere ka ọ dị ka obere ogige. E nwere mbara dị n'agbata ebe obibi ndị ohu na ụlọ Masa. Ogologo mbara nke a karịrị narị mita 2, obosara ya bụ mita 50. Naanị otu mkparata ụzọ nke gafere n'akụkụ mbara nke a bụ ụzọ esi abanye ma bụrụkwa ụzọ esi apụta n'ebe obibi ndị ohu. Ụlọ Jeremaya bụ nnukwu ụlọ elu e tere agba. Ụlọ nke a nwere ọtụtụ ọnụ ụlọ n'ime ya. E nwere ọnụ ụlọ ebe a na-anabata ndị ọbịa, nwekwa ebe a na-eri nri. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na mpekele azụ a ntụbiri gị atọgbuola onwe ya. Biko subscribe, like ya, comment ya na zisara anyị vidiyo anyị ka ndị ọzọ sorokwa gị letụkwanụ ya.